Okay. Biko afọ gị and ama m na nego na ihe na tiego biko. Okay. Sisi no ama m na ibo ya ezag. Yeah, I'm ezag. I don't think I had. Okay, very good. So, esi ime afia, me afia kasi now. And kanu n'ime afia ahụ, nwa ya chọrọ igote ihe. A na-akọsị na ndị ezag bikwa bụ ndị ọgwụ, na na-agwọ ọgwụ, ha na-eme nke amamihe wasị nọ ya. No, they play the show. Ụmụ akụkọ a kada ya, nche ya. To the sense nwa ya na-ekwu na-asị dị woman ya ma mbịazikwa ego gị afia ma ọ bụ na ụda ka ndị ezag si eme. Ihe adịzị m surprise. Sị okay mbatagoro ka njikọdo gị isi ka ihe nwere ikwu n'ihe ahụ eziokwu bụ ndị ezag bụ ndị na-agwọta ọgwụ ọfụma na ndị ọgwụ ka ha bụ. Isi ka njọ ka mmalụ. Okay. Ihe bịara ịjụ m. Ọ ka sị ka njọ gị. I think na enwere m ọtụtụ ihe m nwere ike ịgwa gị. Which you may know mana obi ga-ama nga dị. Wow. So ọ ya ka mma na ije tukwuru na somewhere. Ịghọtago? Nkọwalụ gị ọfụma. Ngwa nọ maka ihe ala ka ga tukwuru na ka m mụtakwa. Okay. Ka mma na ya hapụrụ eziokwu. Ano wahala. Ekene gị na ajụjụ ejuru m. Dewo. Ịma na asị na onye ma nna ya maalụ ndị Igbo. Ịghọtago? Aha. Ihe ji wee kwuo otu ahụ bụ na otu efu m na ama m nna m ọ bụrụ sọsọ nna m ka mma. Wow. So mana ọ bụrụ mmadụ ịma nna ya ma ọ bụ mmalụ nna ya physically na onye ahụ ma ndị Igbo. Inu a tụrụ na onye ma nna ya ma ndị Igbo. Ihe ọ pụtara bụ na nna gị akọgoro gị ihe gbasara ndị bụ unu. Ịghọtago? Ọ kọgoro gị ihe gbasara ndị mgbe ochie. Ma ọ bụ ndị nna unu. Ọ bụ na nna gị akọrọ gị ụdị akụkọ ahụ. Ma maybe that nna gị nso ma ọ bụ something like that. Ịma sị na ịma nna gị. Ị nwere ike ọ bụrụ na nna gị nọ 100 years n'ụwa wee hapụ. O nwere ụdị akụkọ a ọ kọrọ gị. Ọkwa na-agwa gị eziokwu, ọ bụrụkwa na-agwa gị na-aghara gị ụgha. Ọ bụ na nna gị nwere ike ịkọrọ gị ihe mere mgbe ochie ma na ịma ndị Igbo. Ya bụ na ihe na-agwa gị bụ ịfụ ihe gbasara arụsị ma ọ bụ ịgwọ ọgwụ. M ga-asị gị na mmatụ ka o si wee dị in those days na be anyị ewechalụ ịbịa na be anyị na ewechara arụsị na different places. Ọfịaka arụ kindred ka mkpanya kindred ka m ghara isi family kindred ị ya aga ka a ghara ịbụ na ọ wee ebe ha were arụsị aịda na ị ga-afọbere ụlọ arụsị otu a. Ịghọtago? Ebe ha na-aga ekpere arụsị. Almost all kindred ma all villages nwechara something like that. So now my grandfather bụ African traditional worshiper. Ọ na-eso eje na arụsị ahụ as at the time ụmụ ya when he was still strong. Maka my grandfather ruled 100 years before ọnwụọ. Ịghọtago? Bido mgbe m pere mpe nọ primary school a na-eso eje mgbe mpe ọ na-abụ nnata holidays na village a na-eso eje na arụsị ahụ mara ihe a na-eme dị. So na ama m ihe a na-eme na dị arụsị ọ bụrụ strange thing to me. Mmadụ ama akọrọ m ihe a na-eme na arụsị. So no matter na anyị na-eje ụka kịta. Ịghọtago? Even na mgbe ahụ maka na holidays ka anyị ji anata ihe ahụ. Maka ha na-ejekarị every week. Every 4 market days a ga-eweriri one day of every week. Every 4 market days a ga-eweriri one day ha ga-aga there. Ịghọtago? So mgbe ahụ ndị mmadụ na-asọpụrụ arụsị and onye ọbụla na-agụ arụsị na-akwụ aka ya ọtọ. Ịghọtago? And ihe a na-agwa gị zuru Igbo ọnụ. Ihe a bụ ihe zuru Igbo ọnụ maka na enwere ike na bụ na enwere ike njikwa gị na ị ga-ekwukwa na ụdị ha dị ebe ahụ. So nwere ebe ọ dụrụ na Igbo niile ha na-akwụ aka ha ọtọ, ha na-etinye aka n'ihe ọjọọ. Ihe na-akwa bụ na ọ bụrụ ka udo nke a na-emezi n'oge a. Thank you. Mana ọ bụrụ ozi nke ọ bụ igbu mmadụ. Igbozi ndị mmadụ, igbozi na-etinye n'onu. So ihe ha na-aga n'alụsị oge ahụ bụ otu esi eje ụka. Ka ha si aga n'alụsị. And ama m the difference between ihe ha na-eme mgbe ahụ and ihe ha na-eme kịta. Today, adị m asọpọtụ ịgba alụsị ma ọ bụ ikpere alụsị. Adị m asọpọtụ dị ịga ebe ahụ maka na a na-eje ụka. Ịghọtago? Mana mgbe ahụ m na-agwa gị eziokwu bụ na ọnya maka ndị obodo na-atụ egwu. Na ori adọrọ too much n'obodo mgbe ahụ. Alụsị maka na ọ bụrụ na atụọ gị na alụsị ahụ ọ bụrụ na ị mere ihe ahụ eji wee tụọ gị na alụsị ahụ ga-egburiri gị. Alụsị ahụ ga-eme ihe ahụ asị ya mee. Ome ndị mmadụ. O nwere mgbe m ji eme
somebody interview mere ya bụ ihe gbasara ka ndị Igbo si na-echezozi ma culture hand all these things, o wee call me a lot of things. Wee bịa na nke ka esi settle case n'ala Igbo in those days. No, na arụsị ahụ bụ the people's court. Yes. Gị na mmadụ na-ese okwu a na-eme na a ga-ekwu mmadụ a ga-eme nke a ga-eme nke ebe ọ ga-esetụrụ ya bụ na arụsị ha na dị eziokwu apụta onye ọbụla na-atụ asị ọ na-esi ma onye chọrọ ịnwụ. So ọ ihe mere a lot of people ndị kachiri obi je nwee oyi ebe ha mara aka ha dị ọcha. Ọ na-egbu ha straight one way, ọ na-egbu ha. So ihe njiri agwa gị ha bụ na ọ na-arụ ọrụ mgbe ahụ ndị na-ekpere ya onye bụ chief priest na-alụsị ahụ na-akwụwa aka ya ọtọ ha gụọrụ gị ọfọ otu a ọ na-aga ọ dị ka pastọ bụ ihe kpere gị ekpere ọ na-awụ ọkụ ọfụma ịghọtago. So mana Luto na anyị amataghị ihe now Chineke mepe anyị marụ Kraịst anyị wee si n'ọchịchịrị ahụ wee pụọ maka na enwere ọtụtụ chi n'ụwa enwere ọtụtụ chi ndị mmadụ na-ekpere ọtụtụ chi. Onye ka Baịbụl ji wee sị na ị ga-achọta chi Chukwu mgbe ị chọta the right God, so the correct God, the true God. Thank you, that's the correct word. Ọ bụrụ na ị chọta the true God, you will abandon the fake God in our worship. So Luto na anyị mechara chọpụta na ọ nwere chi kachi ahụ anyị na-ekpere oge anyị na-ejekwu oge ahụ mana esoro m ekpe ihe na-ebu na ana m eje ụka na township mana ọ na-abụnata holidays nsoro ha jee ekiri ha azụ nwatakịrị ana m ebute my grandfather ochie ya elu ebe ahụ mbusiri oche ọ nọrọ mgbe ụfọdụ ihe ahụ ma grandmother ga-ebu wee gadị ọsị mbute ya mburu ya butekwe ha dị until oge ntụpụtazi ka m kwụsịrị iso ha jee. But before my grandfather nwụọ ọ kwụsịkwara ije ebe ahụ ịghọtago na-anatazi oriri na Catholic Church before war, even as old as he was, even until mgbe ọ dapụtazi Luto old age. Father na-abịa na room ya na-enye oriri until the day ọnwụ. Even that day ọnwụrụ ọ natara oriri that day. That is great. The same thing with my grandmother. Before war, ọ pụtakwara ebe ahụ ọ pụta there. So mana ihe na-achịkwa gị na ọ bụ na kịta ndị na-ekpere arụsị na Igbo niile dị iche iche mana Naijiria niile ọ bụrụzi otu ahụ esi ekpe ya mgbe ahụ mgbe nna nna anyị ha ga-esi ekpe ugbu a ka ha si eme ya kịta ha na-emezi ihe dị iche iche. Now okay, in those days na-agwa gị ewunugbo ụbọchị m fụrụ agbara mkpọ n'ala na arụsị ada agba mkpọ n'ala na arụsị oge ahụ m ga-agwa gị ya without mentioning word. Afụnube m mgbe ahụ m nọ primary and secondary school nna afụ ha na-eje ebe ahụ afụnube m ụbọchị agbara mkpọ n'ala dị ka bụ number 1. Number 2, afụnube m ụbọchị egburu nkịta dị ịghọta anyị ka na-esi gị n'okwu a abụrụ okwu anyị akwọtọ wee kwuo anyị ga-etukwa na kwuo ya. Therefore na ihe ha wetazi kịta wee si na alụsị ụfọdụ alụsị ndị ahụ ịfụrụ ndị nna nna anyị ha fere mgbe ahụ ọ bụrụzi aka ha na-efe kịta ha jezi je bute another thing, some other stranger gods, even though na ndị nke ahụ our grandfather fere oge ahụ bụkwa strange god mana ndị nke a jezize weta a more stranger god that na nke ndị obodo amarọzi wee tie n'ime ya to this thing a na-egbuzi nkịta. And m ga-agwa gị ofu onye bụ dibịa maara ihe dị na all these things ọ na-asị na mgbe ọbụla egburu nkịta na mmadụ nkịta ahụ represent mmadụ, so ha na-egbuzi nkịta ebe ahụ na mana mgbe ochie ahụ alụsị a na-arụ ha ihe ọbụla azịza ọ bụrụ ya tụrụ na alụsị ga-arụ ọrụ ya without gowa igbu nkịta ọbụla. O nweghị ihe dị ka mkpọ n'ala mana alụsị ga-arụ ọrụ ya mana kịta ha na-agbazi mkpọ n'ala egbu nkịta and ọ bụrụ sọsọ n'ezi agụ ihe a bụ the main thing ji wee sị gị ka anyị bịa tụpụrụ ala. Ọ bụrụ sọsọ n'ezi agụ ka ihe a na-eme n'ala Igbo niile and eleghị anya ihe a na-eme na Naijiria niile maka na nwoke nke ahụ a na-akọ maka ya na ha na-ekwukwa na alụsị aka ọ na-agụ. Thank you. Onye alụsị ọ na-agụ na alụsị na ọ na-agụ alụsị ọ na-aga na alụsị ebe ahụ akpọkwara ya eze anyị ya nwere onwe ya bịazi bịa maka na o jizi ego ịghọtago na-akarịzi onwe ya so ọzawazi eze anyị a na-akpọ ya eze anyị ịghọta. Mana ihe na-agwa gị bụ na ọ bụrụ dị sị ma alụsị ndị nna nna anyị ha na-efe mgbe ndị a na-efe kịta ndị a enwetago a more dangerous alụsị the stranger more stranger ọ bụ na onwe oyibo dị otu ahụ more stranger than ihe ndị nna nna anyị ha maara ịghọtago than ihe ndị obodo. O nwechara some old people one man na mma na the man erugo 100 years now ọ ka dịkwa strong na-agagharị ma ọ bụ at least na orugo 90. Okay, ya nwere ya na orugo 90 years that man erugo 90 years now ịghọtago ọ siri ike that ifu ya ịma ma na orugo 90 years ọ ka na-agagharị na onye a na-eso aga na alụsị ahụ mgbe ahụ my grandfather ha
He was a younger man that time, only a young. That man, and I don't know, that man get testify, bro, he's a mere man. Man, I need the testimony on yours. On yes, you get to the hand primary school, primary school. And I met him primary 3. From primary 3? Yes, primary 3. And I met him yes. Ya bona. Ihe a na-agwa gị na-eme ifu na-eme n'Eziagụ. Ọ maka na ejidere onye nke Eziagụ. Many people can n'elu ya aka. And of course also n'Eziagụ, ije mana Anambra, ije mana different local governments, mana different kindreds. Ị ga-afụ all aka ahụ ị bịa na one kindred n'Igbo land a now. Ka ya lefu ofu onye na-eme ụdị ha ndị ame ejide ha. So na ihe a bụ zuru mbọ ọnụ ka ọ bụ. Anya ka m chọrọ ịgwa gị. So unu akpọzi na ndị Eziagụ afa rie nne otu ahụ. Maka na because on nkịta afọ nsi n'ọnụ mana onye ọbụla mana ihe a dị be ha onwere onye na-ada afụ o nwere vidiyo mfo tata vidiyo m post vidiyo very dark man o nwere vidiyo mfo post ịmana from Edo State now vidiyo ahụ o jee na alụsị ndị obodo ha ifu boys niile nọ n'obodo soro otu aka esi wee kwuru soro ya bịa na dị alụsị so otu aka many of them si ekwurukwa na-abịa na alụsị dị na nke anyị maka na every days efi ka ha ga-asị gị na ọ na-eri a ga-agba gị na efi ka alụsị atụọ gị na alụsị emechaa gasị ka emezie alụsị ga-eweta efi a na-egbu efi na alụsị site kịta ịghọta na-ebu nnukwu ego na-abịa na alụsị kịta ọ bụ na onye na-ewe atala alụsị wee sikwu n'ego efi emezie gịnị ọdịnụ ọgbasa ihe amapụta agbago gị ebute efi agbago gị ihe ị ga-eweta ọ gị dịzi chọwa ihe ị ga-eme ọ bụrụ na ị ga-ele ana ọ bụrụ na ị ga-eme nke ọ bụla ị ga-emekwa mekeshọn ịda mezie alụsị so ihe na-agba gị na-abụ na mgbe ụfọdụ sefụ ihe a na-eme kịta ha nwere ike na-egbu onye aka ya dị ọcha onye na-ewerọ ihe o merụ mana duto na onye ọzọ abịago nye ndị alụsị ya ego ha eje were nkịta na-akpọ n'ala ogbuo the person agwụ mana aka onye ahụ dị ọcha otherwise gịnị mere ha ji na-agba mkpa n'ala kịta ada agbụ ya mgbe ahụ mma still alụsị na-arụ ọrụ ya alụsị na-esetụ case mana ada agbụkwa mkpa n'ala ada egbukwa nkịta so mana nkịta ha ga-ewezi nkịta na alụsị force na mkpọ n'ala force alụsị yes o nwere podcast anyị mere anyị kwuru maka alụsị na ya ofu onye wee sị one of the people discuss na that podcast o wee sị na o nwere alụsị nọ be ha na alụsị ahụ adịkwa ka ihe ọjọọ bata be ha ihe ọjọọ bata maka na ọ dị ihe dị ka na entrance ebe si abata be ha o nwere ka o si wee dị na ọfịa dị ya n'azụ otu aga mana ị ga-esiri thank you ndị mmadụ chọrọ iwere ihe ọjọọ wee bata obodo ahụ emekatago ka ha nwere ihe ọjọọ bata ọkwere ha wee jee wee si azụ ịgbara arụsị ahụ abụrụ Chineke na ọ bụrụ Chineke wee were azụ si n'azụ bịa kechie ya anya kechie alụsị anya wee na-ewebatazi ihe ọjọọ ihe wee mewezie n'obodo ndị a many things ire parts ndị mmadụ wee ju everywhere so mgbe ọ bụla ịfụrụ alụsị ekechiri anya mara na onye na-agụ alụsị ahụ na aka ya dọrọ ọcha o kechiri anya ka ọ were ka ọ ghazi ọ bụrụ na alụsị na-ekwu eziokwu bifọ ọma na-afụzi ihe ọ bụla ịgwaziri ọ na-eme ọgụ aga na-agwazi ya ọzọ ya gbagara afụ ihe a niile bụcha spiritual things so ihe nji na-ekwu ya bụ otu o si na-eme n'Eziagụ ka o si na-emekwa na Bulu ka o si na-eme different places ọ bụrụ na ị na village ị nwere ike na-afụ ka ụmụ ikorobịa a na-agụ alụsị ha niile ahụ wee bụrụ nọmba 1 nọmba 2 bụ na ka ndị mmadụ ndị ntorobịa si na-agazi na-emezi dibịa kịta na-eme eze nwaanyị kịta ọ karịzi akarị maka gịnị maka na mpụ na aghụghọ dịzi na ya wee ha na-akwụwazi aka ha ọtọ ihe niile a na-emezi bụ ka wee kpata ego so mpụ na aghụghọ wee dịzi ya too much ị ga-afụ nwa ikorobịa kwesịrị nọ na township ada na ọ nwere ọrụ ọ na-arụ ebe ahụ maọbụ na ọ na-amụ afịa maọbụ na ọ na-eme ofu ihe bara uru ọ natazi vileji si na ọdịbịa ka a ga-emezi ụfọdụ ama ngwa gị na ọ mara ya maka ofu egwu amụsị na ego ka afịa ya wee na ole hụrụ ya ka ya taịtwa ndị dibịa ka ọ na-emezi ịghọtago so wee bụrụ ya bụ na oke ọchịchọ merụ ha many of them ifu na-eme dibịa ọ nwecha ihe ha na-eme ha ji na-eweta ego a na-abọcha ị mana a na-abọ ili
onye nyiri ọfụ na onye nyiri enyi ọ bụ na inyi ahụ adịọ protected ha ejebọ ya wepụta onye ahụ were some pass ha chọrọ iwe ma ọ bụ na ha ma nwere ha niile were detain jewere ya bịa ha sị ha ma ihe ha ji eme wee na-enwe ego na-aga so ihe a ka m chọrọ ka m ngwa gị na ihe a bụ ka ihe ka esi ekwu ya ihe a bụ ozuru mba ọnụ ọkwa ka ọ na-emere ebe ka ọ na-emere ọ bụrụ ọsọ ofu ebe maka ndị na-asị ezaga ọ bụrụ ọsọ ezaga. Thank you very much. So nwee na-asị onye ọbụla soro m na YouTube channel maka ebe a ka anyị na-ekwupụta omenala ndị Igbo dị iche iche adịrọ m against omenala amaka culture amaka maka ọnya ka eji ama ndị culture ka eji ama ndị na adịrọ m against culture mana mgbe ọbụla anyị fụrụ ebe abịa gwa ya aka werezie ihe ọjọọ tie na ya anyị ekwesịrị ka onye ọbụla dị against it because na religion bụ nke ọbụla onye chọrọ ikpe nke ọbụla ị chọrọ ikpe ikpewu ya and ụka ekwesịrị imechi omenala ọma mechi ukwenye ya maka na mmadụ niile ama nje ụka even oge Kraịst nọ n'ụwa o nwere ka o si convert mmadụ niile he didn't convert everybody so otu a ka ọ ga-adịgidekwa ruo mgbe mmadụ niile ama nchegharị at the same time mana ihe dị mkpa bụ sie ndị mmadụ etinyezi n'aka n'ihe ọjọọ na ụdị na-eme omenala o nwere ebe ọ ga-eduje ndị mmadụ instead ọ ga-anarịrị ọnya n'iyi one day